cantonment. Egbe na kampunda adro na military cantonment. Anama yo biko, can you please tie my eyes? Achomu ko onyem bofum mo kanfo onyem maka happy babum. The truth is that I don't want to die. And the yene major babu mmadụ ba akpụta gị ifu onye ma ọgbagbuo gị. Nsi biko na unu melu mebere unu kechie m anya. I was the one begging them ha kechie m anya. Ekechiro m anya. Asi mmepe anya na kampu mmepe. Afọ more than 100 boys bu egbe. Afọ mo eji m anya mfu onwu mu. Enwe ndị dicha mma na ọmọ n'akụkụ. Anozi m na-eche ka ewere mma. Asị m na a ga-eji mma gburie my skull. Ihe na-echezi bụ asịgo m Chineke. Ekpere ahụ mkpe. Asị m Chineke otu o si masị gị. Ọ bụrụ na ọtata bụ July 30 ga-abụ my last day on earth. Msi Chineke ọkwa ịma na enwe m nne nwere ofu okwu. Ọkwa ma ha we struggle biko. Nsi Chineke na-edo my mother anya. Ụmụnne m console ha. Ono ọbụna o si dị to the glory of God. Anu mene, anotu ona elerizi egbe n'enu, close range. Ano kata mchebe ọchị n'ime obi m. Asị m Chineke na ọ bụ na ọ gị ka m na-akpọ. I want to see myself again in Enugu State. Asị m Chineke na ọ bụ na ọ gị nwa ka m na-akpọ. Enwe ndị si m gose egbere m phone m niile kponye ha. Do you know na ewere nke moto m? Onye ọbụla mana ihe nna anya bụ Toyota Tacoma. Asị m ha biko, can you take my Toyota Tacoma? Moto m nwere security. Mụnwa mechiri anya je gosi ha security the moto. Si ha biko, unu onwe ike iburu moto a ka m were ụkwụ gbapụ ụzọ je maa ka m esi nweta onwe m n'Owerri naba. I surrendered my moto. I surrendered phone m niile. Si ha na password phone m niile. Were phone m niile buru my moto rapụ m. Na Chineke dị egwu. Unu ọmana onwere onye metụ m aka n'alụ. Ịmana nwere ofu onye ka m mepere anya mfu na half of ndị kidnapụrụ m onye mbụ. Ha na-asị onwe ha na onye a bụ Okwuluọra ndị Igbo, na onye a bụ ezigbo mmadụ, na onye a na-enyere ndị mmadụ aka. Ihe niile anọ n'ụmụaka na Njaba local government area of Imo State. Enwere ofu mkpụrụ onye metụ m aka n'arụ. Ana m agwa gị eziokwu. Ha were ego niile m nwere. Ha kpọrọ m jee na POS. I was taken to POS wekọrọ ego niile m nwee. Even ego niile ahụ m nwee eji m obi m niile wee nye gị ya. Ewere m ego m niile nye ha sị na biko buru unu moto m. Unu ewere ego m niile buru unu moto m chiri fonu m. Ofu ihe ka m na-ayọ ha. Asị m ha biko meelu unu m ebere. Abụ ihe niile abụ ndị Igbo. Please, ndị a bụrụ ndị Awụsa Fulani. Ịma ndị be anyị na-awọrị onwe fa. Oge asịkwe m na Fulani adịghị eme ihe n'ala Igbo. Ndị kidnap bụ ndị Igbo. Ha niile na-asụ Imo State. Ọ bụ na onwe onye nọ di ya na-abụrụ onye Imo State, ma na onye bigo n'Owerri ma ọ bịa n'Imo State na-asụ Imo State. Ihe m na-eche bụ ka akụọ m ihe. Abịatukwuba anyị na asị na kọmanda ga-abịa. Asị ka onye bụ onye isi. My driver si na ọmụ bụ ọga. MC Charlie si na ọmụ bụ ọga. The other guy si na ọmụ bụ ọga. Akpọrọ m jebe somewhere. Timu na ọkada. You can imagine ebe onye bụ gị na ọkada nye egbe n'onu, nyara egbe n'aka. Onye nke nọ gị n'azụ nyara egbe. Ọkada eto ọzọ. Ihe nọ na-akpọ blood of Jesus, have mercy on me. Ana m ekwu ya n'obi m. Blood of Jesus, have mercy on me. Blood of Jesus, have mercy on me. Blood of Jesus. Nsi Chineke na ọ bụ na o nwe chi ọzọ mma. Ya zana m. Ọ bụ na ịbụ onye Igbo ebe ọ bụla ị nọ nsogbu dị. Egbe m fụrụ yesterday. Ndị bụ egbe a bụ ụmụ okorobịa. Some of them atọ m ha atọ. Egbe a ndị a ji n'aka ka a ga-esi nata gị ya. Ebe bụ nwa bụ Okwuluọra ji pụta alive. Onye ọzọ ji ọpụtakwa na alive. Ndị a na-agwa gị nwecha kampụ. Onye ọbụla bụ onye ụmụaka gwa onwe gị eziokwu. Ụmụaka bụ ghost town. Ndị niile bi na ụmụaka agbafusigo. There is no way you can ndị nọ n'ụmụaka bụ few people na-eme POS. And they have no deal. Whatever happens, they take. Anọ m dị na-ekpe ekpere. Eburu mbupụ. Je weta ego niile dị na akaụntụ m. Even nwoke m bata n'Owerri yesterday, ihe nji na akaụntụ m bụ 2,000 naira. Ọ bụrụ na onwe onye chọrọ inyelu mmadụ aka kịta,
Oboni na try to help me before. Oh, kita. Kega help him because HK BP muna BP mu the very high. Ewere gom niile. The truth bụ na ndị bụ kidnappers. Ka igwe nwa ya eziokwu. Adị m asọ mmadụ anya. Chineke sigodi na onya ya bụ my final day. So be it. One thing must kill a man. Ndị kidnap onya bụ ndị Igbo. You need to know this. Ndị Awụsa na-akpakpa mkpara Igbo mana ndị mere nke a bụ ndị Igbo. Ndị kidnap bụ ndị Igbo. Ha niile na-asụ Imo State. And ama m na ha na watch video.